n'aka jidere m maịkị jidere m maịkị ka nkwado okwu kedu nkata ọkwọ ụmụ nwaanyị eme anaghị ibe akwa Niyejuwa Mario Ikon Shane Shane mgbịrịgba ebe onye maịkị wetakwara m ya were ọma maịkị were ọgwụ ọcha nye m n'aka ka m were ọgwụ ọcha gaba nyekwe m ọgwọ m nke obere ya mgbagara na ụmụ nze onye ziri m ibe a ejelu m n'ụmụ nze tụọ ụgwọ nara ndị amụghị nwa bido ịmụ nwa ezelu m n'ụmụ nze tụọ ụgwọ ndị ibe na-esiri ike ego bịaba n'ihu ejelu m n'ụmụ nze godocha ndị na-eme ntụtụ na-eme ule ụwọ dị gbarara zielu m ezinụlọ ndị m bịarubeghị onye ego ekpogogo n'ego mego onwe bụ onye tụrụ m ego n'owu osisi anaghị eme ọbịa mgbịrịgba Igbo oge mmadụ na Ghana ụmụ nwaanyị egbusicha anadube nwazi na nwoke nụọ nwaanyị dị mma bipụ ya na nwoke nụọ nwaanyị dị mma ọbara mgbali elu emechie kwa ibe mere eme kedu ibe merụ ụmụ nwaanyị ọgbara ọhụrụ ọba anyị onye tụrụ ego bido tanụmụ ya kedu ibe tụrụ mapụ nwofo ịma ibe m na-agwa hụ tata eluigwe n'ibe gbara agbara ibe dị mkpụmkpụ maka ọnwụ ike ichewu n'ezi nwofo ọ ji adịrịghị mma mana ịmara ibe ịma mmadụ mee gị ọ dịghị nke emekwana ya mmadụ n'ihu bịa n'ụzọ nwofo metụ ọfọm aka emejọkwana nwa ogbenye eluigwe n'aka azụ ibe eji eme wee mee nwa ogbenye aka ha adịkwana ya maka ibe dị ihu na-enye ha anya maka ọnwụ ji eso ya gaba n'ihu ọ bịara egbu ji egbu onwe ya oge mmadụ na Ghana na-egbu ibe nji tebehụ tata onwe onye na-eche ibe o ji eme hụ onwe onye na-eche onye o ji ezigbo onwe onye na-akpara hụ nkata dị njọ bata ndị anatụkwu n'ụwa ya anya onye bido gabetalụ n'ihu setalụ nya ị na-eseta azụ Ogechukwu unu na-akwa nna hụ ebe onye na-akwa nna ya ka ọ na-akwa onwe ya nna unu kpara ike nwa oke obi udo unu ji edu ụwa niile Ogechukwu onye tụrụ n'isi nna ya je nweta ya mmaji fụrụ mmaji nkata niile dị mma unu kpara n'isi nna ha kwa ya ibe ọchị ji akpọghị ihu n'ihu zielu m ụmụ ikorobịa oge odegwu na Ghana onye bido onye ahụ na tụrụ m ego bido dogwara nya ọ dị oke n'ụmụ nze o ji adịrịghị mma bịa m nso jide ibe amaka ịbụrụ tata ị bịa n'ihu alụ ọbụnago m ịbụrụ tata iji ibe aka ịbụrụ tata ọ dị n'ahụ na mma kpọkọta ezinụlọ niile ka erufe ile ọma kpọkọta ezinụlọ niile na erufe ile ọma onwe ndị na-aga azụ kabagaba aka ekpe onwe onye na-aga ekpe aga aka ndị kabagakọta onwebe ọnụ mana bụfuru alụ ọbụna gụ anụ gbuo onye nwere ụwa anụ gbuo ya na bido tata igburu ya anụ na iberibe ji egbubehụ iji afụ ụlọ ọma ji emepehụ karịa o ji adịrịghị mma jide pụrụ iji emejọkwana aka onye dupụrụ ana leri ya ndị akwadobara n'ile ana o ji ewu ome n'anya ndị na-awa afọ eje ntụtụrụ ana lee o ji ahụba n'abịa ọnwụ na-emerụbe mmetọsị taa o ji ewobe n'anya oge mmadụ na Ghana ekwe ngwuru mbata n'ọgbọ ibe niile si esi bịabeghụ o ji adịrịba na mma nwaanyị si esi bịabeghụ o ji adịrị ya na mma nwoke si abụla ọdụ bịabeghụ o ji adịrị ya na mma buru ube kene ụmụ mgbakara na ụmụ nze onye jiri mgbakara busa m egwu ọnwụ ji akpọ ya n'ihu onye jiri mgbakara bụzara ụzọ ọta ka agụrụ ọnwụ ike ji akpọ ya ihu ogbuebi kedu ihu eturu ha etu oke ichi ya